n'ihi mkpesa na ekpesa banyere mkpamkpa dị egwu ndị Agunechemba na-akpagasị. Gọọmenti Anambra ekwego ha na eze nkwa na ihe mkpu ndị mmadụ na-eti na-anụ ya ma kwupụta mkpa ọ dị na gọọmenti dị njikere ịhụ na ikpe Nkwumoto chịrị a na-eso usoro otu kwesịrị ekwesị, nwe usoro nhazi n'ihe gbasatara nchekwa mpaghara dị iche iche maka ọdịmma nke ndị mmadụ. Chibuzo Obidike wetara anyị akụkọ. Dịka ọ na-agwa ndị nta akụkọ okwu, onye special advisor nke gọvanọ Chukwuma Soludo n'ebe o metụtara nchekwa bụkwara onye isi Agunechemba Maazị Ken Emekaye kwuru na dịka ewupụtara otu ahụ ka ha na-akwado ndị uwe ojii, o kwetara na ụfọdụ oge ndị ọrụ ha na-akpa agwa dị aṅaa dịka ọ nọzi ebe ahụ wee yọọ biko nyegara onye ọbụla ndị ọrụ ya mesagoro ihe adịghị mma n'ụdị dị iche iche ma kwuo na ọchịchị Soludo kwenyere na ikpe Nkwumoto. O were ohere ahụ wee kpọọ oku ka a na-enwe ụzọ nzirikọta ozi iji wee na-eweta mkpesa gbasara ọrụ ndị Agunechemba ka e wee chekwaa ikike dịrị mmadụ.